Actually, Numudu 60 something years old. Manamuwa Adamu 27 years old. Abulumu ofungwa n'ụlọ be nna m. Sọsọ mụnwa bụ ofu nwa nne m na nna m ji n'enu n'ala. Ka m nwụsịalụ nwa n'ụlọ, wee sị mba na mama nọzi na village, wee pụọ wee gaba Ọnịcha. Wee luo, o wee bụrụ na nwaanyị mama m si m jee ka mụ na ya na-abọ bili. Na ife ya na mama m kwuru adabasịrị, m wee si bịa wee pụọ wee jebebe nwanne mama m ọzọ, yọtago. Wee luo mụ na fa na-abọ wee bili, magolo ọbụrụ na nwanne, magolo ụmụ agbọghọbịa nọkwa nọ na-agbala onwe fe mbọ. Anyị dị ịtọ wee bili ebe afọ. So wee bido wee mebe sasgirl, ịgbagonu wee na-akpata n'obele ego. Ego afọ ka m na-akpatazi, mụ na nwanga anyị ebido kwụba. Kwụọ anyị sebe Ibongi from ise Ibongi afọ ime ọzọ baa, ọ bụkwala afọ ime number 2. Mgbe gwa this guy, ọ sị na ya dịrọ ready for anything. Mgbe chekete ka m ga-esi wepụ nwa, wee sị mba na mama m wopie. Wee bube dị nwa, wee bido na struggle on my own, na-agba mbọ na-ebu afọ ime. Mana ebe m na-ele ife ndị mmadụ fụrụ m n'anya na-eyọtagoduto na nna amata njakịrị na-akpa ndị mmadụ amụ kafa maala ife menufe bido na-asọpọtụ ma ọkwa ịghọtago. O nwee one guy ya na nwunye na-ewetara m nri anyị na-eli. Ọ sị m nne ọkwanị ahụ ihe a na-aga ya na-ebu afọ ime. Ka duzi ime nwanne ụmụnne ya afọ ya na fa na-abọ bido megbube ya ya na-edine na ana wite afọ ime, fa na-abọ na-edine na bed. Ma na-emago na onye a na-enye enye. Kedu ife a ga-emekwe? Nothing. Afọ ime ya wee na-agbagote. Na-elu 9 months, ya gwarọkwa mami ya. Echiche na-echie na ya mụrụ ife a ga-eme. Na nwee one woman fa na fa na-abọ be very close ebe afọ. The woman wee sị ya na o nwee one guy bi somewhere na-enyela ndị mmadụ aka, na ọ bụ na ọ ga-eje ka dị ga enyeli ya aka. Ya wee kwalụ duto na enwero choice. Ya wee jeluo the guy wee jụọ ya sị kedu ife bụ mkpa ya ọ chọrọ ka o meelie. Ya wee sị ya na accommodation. Ịghọtago. O wee sị oke na ya ga-ama ka a ga-esi wee mie. Wee nye 4K. Nyesie ya wee jụbịa ya sị asị nso ọ dị ime ma ọ na-esekwa Ibongi. Ya sị ya mba na ya dị ese. Ọ sị ya so na nwere nwoke na ndị ya. Ọ sị ya o wee sị anya na ba ya nye nọmbịa emesie na ya ga-ama ka emelie. Mana na a ga-ama ka emelie abụrọkwa na Ibongi o, na ọkwa na ego o. Ya bụ ife nya chelụ before nya wee nataba. Ka ya nọ n'ụzọ na-ana o, enweta test ọ bụlụ the man. O wee sị ya ma ọ ga-ekwe kịta ka a lie nye Ibongi kịta. Ọ sị m na enwero choice. Na this man ya na-agwa anyị had 60 something years old. Ya wee kwelụ. Ọ sị m nne. O wee sị anya bịa anya wee jee. O wee sebie Ibongi n'abalị afọ ịmago onu. Wee segide Ibongi sesie nye ya wee na after 2 days ya mụọ nwa. Ịmago nwaanyị na-apa ime without Ibongi. Ya mụọ nwa bụrụ nwa nwaanyị. Ọ sị m ọkwanị ya. So that man na-enyebuli aka ya na nwunye na-eweta nri a different one. Wee kpọọ ya wee jụọ ya sị ọmụgo nwa si maka ụmụ midwife bụ n'akụkụ ebe afọ ebe a ji mụ nwa. So the lady wee sị ya so the man na nwunye wee sị ego one ka a nalị ya. N'ihe a nalị ya bụ 10K, ya sị ha nọ 15. Ha send alị ya 15. Ya wee kpọkwa nke selie Ibongi 3 days ago. Wee gwa ya sị ya na ya amụgo nwa. Ọ sị ego one ka a nalị ya. Ya sịkwa ya nọ 15K. O wee sị ya ya ga-akwụ mana ya ga-akwụ ya 55K until ya kwụsịa. Ya kwalụ. So kwanya ya wee mụsịa nwa wee bịazịa wee nọlụ bie. The man bido nnọọ na-egote milk, na-egote diaper, the other one na-emekwa ịmagolo ụdị ha nwa. So kwanya etu afọ ka ya nọzi nọgidezie dịga anyị kpọ ya wee sị ya na ya chọrọ ịnụ ya ma ọ bụ na ọ ya ekwe o. Ịghọta kịta. Ọ sị m ya baa ihe nke a baa ihe nke a. Ya mụrụ ka ihe nke dị adọ. So ya wee gwa mami ya wee sị ya na this marriage ya fụtara ya as ihe ga-awa ọkụnụ maka na the man na-anụbugo nwaanyị amụtasị ụmụaka ya na ụmụaka bi. Ya sị mami ya chọrọ ịkwụgalizi na ifele na-eme na nke a bụ second baby ya na ngolo ihe a.
na before you know it kịta nwoke ọzọ abatakwa tụbakwa ya ime again ekpebekwa ikpe again na ndị ma na ya da ewepụ nwa. Ọ sị m nne ya sị mami ya na ya ga-eje, mami ya sị anyị eje na ya sị na ya ga-eje maka na dịga anyị gwara ya sị na ya ga-aha yazili ụlọ ebe ọ ga-anọ na-eku nwa. A na-ekwu dị ma na-akwụ ụgwọ ụlọ na-ekuzielu nwa ya gbajezie ebe afọ bizielu ọ na-enetefe anya. Ọ sị m this guy na this man dị 60 something years old mana ihe ọ na-ese n'Ibonyi adọsara mma na oge nya ose iru ose azụ se etiti na-abụ si n'ụmụ okolobịa ndị ike do na-amụ nya fa na-amụ ọlụ n'ebe this guy nọ. Chai chai ọ sị bụ nne this guy wee bidozie wee na-abịa n'ụlọ ebe afọ ya kwapụrụ ọkwa ịghọtago. Sị m na ife this guy na-ese n'Ibonyi nwere part 2 na ụmụ okolobịa ndị etobala ime na-amụ ọlụ amụ n'ebe this guy nọ. N'ife ọ na-ese bụ na ọ ga-ese ụtụtụ see efife see abalị na ya nọlụ na nsọ na ọ na-ese ya mụsịrị nwa ọfụ na ọ na-ese. Ọ sị m this guy oseketi ihe nke ya sọ ọ gịnị bụ ihe nke a biko ya gbakwa nkịtị maka na ya tọzila atọ and na ya yọrọ ya sị ya gwakwa ya eziokwu na ọ ga-anụ ya. Ọ sị na ya ga-anụ ya don't worry ya wee kwalụ ya na ya na-abụ wee na-emekwa ihe ọbịa na-esi Ibonyi na-ana na-esi Ibonyi na-ana pịa anya dị ime owopie ya wopie na ọma mbue nọ ihe ya kwuru na-eje wopụ nke afọ pịa sị na ọ ga-akwa atazi ebe ya na ụmụ ya bi ka fa niile bili na ọ nọ n'ebe afọ na ụmụ nwoke nwere ike isi n'azụ bịa na-esi Ibonyi mịa mana ya Ibonyi master ya wee solie wee kwakpo obi ọsị m luo ya bụ onye Abakaliki maka na o nwere anya ndị mmadụ ụfọdụ ndị mmadụ ji wele eme ha ụmụ ya bido ya uzubie wee na-agwa ya okwu. I'm telling you bido na-akpali ya na-agwa ya okwu anyhow ya sisie n'ife je n'ite je kulu fama nhe dị ọnụ. Ọ sị ma na-ekwu this man ebido itie ife ọkụli agbogo ọkụli agbede ọkwali okwu gbogo ọkwali okwu gbede a na-ekwu owepụkwu ya another baby ya na-edi ya sị na since ya jebụla agbọghọbịa na ewepụnụrụ nwa nọ n'aka ya ọchọ dị mma na afọ ya bụ Mr. Ibonyi ọ ga na-esi Ibonyi ma ya nọ na nsọ na-esi Ibonyi ọ chọrọ ịma wepụgide wepụkwu ya ụmụ ite again before ya wee dị ime nke ya dozi wee chọ na ya ma nwopie ya wee bube nke afọ. Ọ sị m nne this man ebidokweno ọ pụọ na-asị ndị mmadụ na ọ maka Ibonyi ka ji wee dobie na ya gara anụ ya jụọ onye ọgọ this man ga-etilie ife n'ọsọ si ya ga-ejele ozi na ebe ọ na-alụ ụlọ na ozukorokwu ya. Sị m ya ga-ayọgide ya ego na o nwere ike inye ego pocket money n'ife a na-emezi bọsị anya dị ife a ga-eji wee si nri ya dete 30k ya sị anọ 50k ebe afọ ka ya si ese evute obere ego ya ji were amaneji. Si ya gola akwa yili ọdọka anya ya gola akpụkpụ gba ọdọka anya ya jụọ onye ọsị na enwere right igo ife ọbụla na-agwaghị ya andị na ọma nyekwu ego na-ego ya si evute ya gwa ya agwa ọjọọ onye posi wee weta ego ya onye ego na ọma nye. Ọ sị m nne ya wee bube afọ ime ebusie wee jee mụ nwa na inweta na local hospital ebe ọ si anya jee mụọ nwa a na-ekwado ya nwaanyị atụrụ ime mkpuke